Igbo ekene m unu ebe ọ bụla na ọ ya agaziri gị ebe ọ bụla onye Igbo na ọ ya adịrị gị na mma anyị na-asị ya gaziere ndị Igbo gaziere onye nta ọ ga-adịrị nwoke mma dịrị nwaanyị mma ndụ mmiri ndụ azụ ya mmiri ata na azụ anwụ na ọ baala anyị na nkwọ baala anyị na eke baala anyị na baala anyị n'orie ya Igbo anyị ga-arị ka echi n'ihi na echi adị abụọ abụ afa m bụ Maazị Eziokwubundu onye eji naanị eziokwu na mara abịa n'ala Igbo ife Igbo na-amasịkwa m ana m ekenesi ndị Igbo ndị na-eme ka afọ Igbo gaa worldwide dịka ijele of Africa ka a na-akpọrọ abalị ya Flavor na-ekene mmadụ dịka Obi Kubana ndị jigodo afọ Igbo jee fa ana m ekene CP Chief Priest nke a akwụrụ m onye nke a n'anya personal ịhụnanya nwe dị ukwuu na-ekene mmadụ dịka Fino nke jigodo egwu ọ kụrụ dịka Flavor wee mee amata Igbo ọfụma anyị na-ekene Zero Akpasụwa na-ekene Perugome na-ekene Pete Dochie onye ihe onyonyo eji amara n'ala Igbo ana m ekene Enugu steeti na-ekene Anambra na-ekene Imo steeti na-ekene Abia steeti na-ekenekwe Ebonyi steeti aga m echezo nna anyị ukwu dịka MNK Maazị Nnamdi Kanu odogwu ndị Igbo ji ebe ọnụ Ọhamadike one of ndị Igbo anyị na-ekenekwe nna anyị ukwu OO1 ndị Igbo Ojukwu na-asị site na Maazị Eziokwubundu onye ọbụla ga-amata ọtụtụ ihe dịka ị na-esonye ha ị ga-amụta ọtụtụ ihe banyere ndị Igbo na onye ọtụtụ ihe ga-abara gị uru ka barụ na-eso anyị na anyị ga na-atụ ọbụ ya bụ ihe onyonyo kwa ụbọchị anyị na-asụkwa bekee na-asụ Igbo anyị na-asị ọ bụrụ na ị na-esonye mmadụ dịka very dark man ị na-esonye very dark man na-esokwa Maazị Eziokwubundu ọ ga-enwe ihe mmụta ịmụta ebe ọ bụ na very dark man nọ gwa ya that I love you. He's a man of truth. Nwoke eziokwu